ma nwoke ma nwaanyị na-atụ ọrụ n'ala Igbo mana ọ na-eme format cast ya achọwa update mana ihe mwute ọ ihe anya mmiri dịka onye Igbo nwụla format nwa bekee ji rie m n'ala Igbo kemgbe 27th of July 1857 na nwa bekee ka ji format a na-eri mma taa ma echi na-abịa abịa onweghị update ahụghị m onye China ị ga-akpọpụta n'oge dịka ugbu a ya ekwete na nna nna ya ha bara n'ụgbọ Noah. Amaghị m onye Ethiopia ị ga-akpọpụta ugbu a ya ekwete na o nwere otu ndị nna ha si baa n'ụgbọ Noah. Amaghị m onye ndị ị ga-akpọpụta ya ekwete na o nwere mgbe mmiri doro tojuo na be nna ya. Isiokwu m n'ụbọchị nke taa bụla onye Igbo ji onwe ya n'ala. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Ọ na-ewuta m dịka onye Igbo la onye Igbo tacha ahụhụ site Jenụwarị ruo Disemba. Onye Yoruba na-apụ ya na Disemba. O wutere m dịka onye Igbo la ndị Igbo a na-akwanyere ugwu na-atụ ụjọ. N'Igbo mana mụ na gị na-abụla aka onye Igbo na-ele onye Yoruba na telivishọn na-eti amen. Ihe m na-asụ Igbo, ihe m ji na-asụ Igbo wu n'izu ka mma na nneji na ga-esi n'ụlọ mara mma pụọla ama. Aha mbụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nweze, ekelere m ndị chiri echichi n'ala Igbo ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere ọ ga-adịrị Igbo la mma. Igbo mmamanụwo. Asị m n'isiokwu m n'ụbọchị nke taa wụlọ Igbo ji onwe ha n'ala. Biko ka anyị gaa ọfọ ọtụtụ ka anyị gaa n'iru. Ekekere ụwa Chukwu okike abịa ma anyị ekele gị n'ụbọchị nke taa bụ afọ. Ashi afọ nke taa ya fọtara anyị ihe niile mara mma, ya fọpụrụ anyị nke jọrọ njọ. Ya fọta fakpapụ uche anyị ihe anyị chọrọ ọwụ ka anyị nwere onwe anyị. Mee ka ndị Igbo mara na ọ dịghị ụzọ ọzọ ha ga-esi bie ndụ ha ma rie ụtọ ụwa ma ọ bụghị site n'omenala nna ha ihe anyị nyere ha n'aka. Ọ bụ mgbe ọbụla mere omenala nna anyị ka ala anyị ga-agọzi anyị anyị wee rie uru ihe niile Chineke nyere anyị n'ala anyị ka ọ wee dịrị anyị na ụmụ anyị na-abịa n'azụ na mma n'aha ndị ichie na ọdịnala ise. Biko chabọla taa ọtụtụ afọla afọta ife ọma. Asị m na Igbo ji onwe ha n'ala. Ndị ichie unu bịa were tazuo n'ụbọchị nke taa bụ afọ ka ọ mara anyị mma. Unu mere anyị ebere ka anyị nwere onwe anyị. Asị m na Igbo ji onwe ha n'ala. Ọ dịghị onye Igbo ọwụla nkacha ata ahụhụ n'ụwa karịa onye Igbo kwetere na mmadụ ji ya. O doro m anya nọ ndị Igbo ji onwe ha maka ọ dịghị otu ihe nwa bekee ji rie anyị kemgbe afọ a ga-eji ya shi ya a ga-esi were ihe a riri anyị ruo oge dịka ugbu a ka ji ya na-eri anyị anọrọ n'ala. Onye Igbo ọ dị ụzọ ihe abụọ dịrị onye Igbo. Ihe ọbụla sọrọ gị na-eme ọ dị ụzọ abụọ dịrị onye Igbo. Nke mbụ isoro ụzọ nke mbụ ọwụ gay na lesbianism. Nke abụọ wụ polygamy laghachi n'ala Igbo. Ọ dịghị ihe ọbụla ịhụrụ a na-egiri n'ala Igbo ụzọ abụọ dịrị anyị. Ọwụ na isoro nke nwa bekee nyere anyị lekwe baịla aga. Ọwụ na isoro nke ndị nna anyị hapụrụ anyị alaghachi azụ ka ihe wee dịrị anyị na mma. Ọ dịghị ihe eji Igbo ọwụ Igbo ji onwe ha. Mgbe ọbụla ndị Igbo kwetere na nke dị ha n'ime nke dị n'ala nna anyị na nke Chineke nyere anyị n'aka. Mgbe ọbụla anyị kwetere na ihe otu ahụ Chineke si ike anyị ka mma na mmadụ ahụghị anyị n'anya karịa chikere anyị n'ala Igbo ọ ga-adịrị anyị na mma. Igbo mụrụ nze m ọzọ anyị ga-emerịrị omenala nna anyị. Anyị ga-akwanyerịrị iwu ala nna anyị ugwu. Anyị ga-edobe nsọ ahụ dị n'ala nna anyị ka ihe wee dịrị anyị na mma dịka ndị Igbo. Ọ dịghị ụzọ ọzọ anyị ga-esi mee ala Igbo ma ọ wụọ site n'omenala Igbo maka na iwere ihe a na-eme na China weta n'ala Igbo ala Igbo a ga-anabata ya. Ọ bụ na iwere ihe ha na-eme n'India weta n'ala Igbo ọ ga-aga. Ọkwa nke ahụ dị n'ala Igbo Chineke kere site n'okike nye anyị ka anyị ga-eme ka ọ wee dịrị anyị na mma. Ojiọfọ kelere Igbo ọ ga-adịrị Igbo la mma. Afọ fọtara Igbo ife ọma. Igbo mmamanụwo.